nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo sụwakwa n'Igbo anyị bụ ofu. Biko nna ya ewekwana iwe. Ọtụtụ ndị mmadụ matara gị dịka Uwezuoke. Biko ị nwere ike ịkọwara anyị ezigbote afa gị na onye bụ? ezigbo afa mbụ Nze Stephen Alajemba OON JP Ochina nwata ochiri n'iru nna ya ọdịna nwata ekwe efi ọnụ Ojiefie Nogo incumbent traditional prime minister His Royal Highness Igwe Dr. Honorable Engineer Pastor His Excellency Ambassador Igwe Uwezuoke eze onye mepere nke izizi African tallest man otu onye na-ekwomu olu a osisi ka nkwụ ọkwụrụ ọka fine man with a pimple ọ natara dike mma nke mbụ okwuru ọra dike erigharịrị otigbu dị mkpa mana nwaanyị na-etigbu m debe ụmụnna asị m ụnụ nnọọ. Afa gị nwere ikekwu mana nke bụ eziokwu anyị nwere ike ịmata onye ebe ị bụ n'obodo isi maka na ọtụtụ ndị mmadụ na-eche na ịbụ onye Enugu ma onye Ebonyi ka anyị matagodo ebe isi. Nwanna ajụjụ dị mma onye na-ezo afọ ya ezo na-ezo obodo ya ezo ogbo ekperima aha m ezo ezo ya bụ ihe m chọrọ ime ka ị mara bụ na ofu onye jere ruo ụlọ n'oke mba na be ha wee na-aza igwe mba na-abụ onye mgbara bụ onye bụ onye Anambra onye Nnewi South gbakwara onye Nnewi South bụ onye ọzọ gbakwara anọda onye Nnewi South bụ onye mmadụ ịtọ ka mgbara bụ onye abịara m Ọnịcha mgbe m erubeghị 14 years awa 14 wee si mgbe ahụ wee nọrọ Ọnịcha ụfọdụ si na mba onye Ọkịja ụfọdụ si na m si Ihiala ụfọdụ si na m si Nnewi ụfọdụ na-asị na mba onye Enugu maka egwu ogene nkụrụ n'ihi oti ndị mmadụ na gbagharịa mụnwa bụ onye Imo steeti kpọmkwem anyị nọbụ n'Ọlụ kịta anyị a na-ekebene ekecha na ama edurulaba n'Obi anyị nazie na Ọsụ lokal gọọmenti n'ime Ọsụ lokal gọọmenti ahụ abụ m onye Eziawa dị n'etiti Ihite na Nsa Amaruru Asaubirielem Ọsụ Itụkwa Ụmụhụọkabịa na Wide Mmiri obodo a bụ obodo gbara anyị gburugburu n'ime obodo niile a mkpara nke ọbụla ị batara na ya ọsọ ya bụrụ nwa na-aṅụ ara ka ị jụrụ kedu ka Uwezuoke ọ ya atụgidere ya aka bata be m. Daalụ nwoke dị mma, nwoke mara mma ka nwaanyị. Asị m biko ka m jụọ gị ị nwere ike ịkọwara anyị otu isi wee banye n'ime ejije ma ọ bụ otu isi wee bido ime ejije? Nke tọkarịsịrị mbụ na ịkpọrọ nwoke mara mma ka nwaanyị ịmara na-agba akpọ nya ntutu dị n'isi a na-ejegharị ije. Ọ dị mma maka onye ọbụla ma na m mara mma nwoke kama na ọ bụ agbọghọ takarị ibie na nkụ asị ọkpara na aja ọcha afọ ha nwa agbọghọ mara mma asị ọ dị ka nne ya kama ya eto ya na ọ mara mma. Otu m siri bido wee megide wee gbagote otu a nnọkịta wee baa n'ihe egwuregwu bụ mgbe m kwasịrị trọkụ na Akure wee nata Ọnịcha wee nọrọ Ọnịcha na-ebu onye buru na head bridge n'isi akwa Naija na ọgba osisi na-ebu osisi na simenti bugide ọdị mgbe aka kara n'aka njebe Ụga street ebe a na-ebe ndị igwe anyị na-agbago igwe ọ na-abụkwa nnọkọta na m emewe ihe egwuregwu maka na ihe na-esi nwamkpa isi bụ na arụ ka ọ dị Nke bụ eziokwu. anọkọta mbọsị nje ụbọchị ya dị ona ejide m onye ọbụla n'arụ njide onye ọbụla n'ọrụ ọbụla achọrọ onye ọbụla echi ọchị ofu onye eje gote ọjị si m gọọ ọjị aga m anọ n'ịgọ ọjị onye jere Nnewi eje Nnewi nata aka na-aga ofu ọjị onye ji ịkwụ mgbanụ si ọbụla ọdịga ọsịsọ njebe na ndị ya ata ọjị ala ya Mana eziokwu mma emegide ya ahụ ndị nọ n'izizi mgbe e bidoro ịgọ ọjị ama nnọzie ọ ndị bịara ikpeazụ bụzi ndị ya ata ọjị ahụ ihe a ka m megidere ọdị ofu ụbọchị nwoke Ihite na Nsa a na-akpọ Eze Okorie Paul Nwafọ na-ere osisi wee kpọọ m wee sị m bịa na o nwere ebe m ya eduje ya nsị anaghị m edujekwa mmadụ ozi maka onye m jije m ihe ya na ihe eso o nwere mgbe Mike eje agha tiri ya m egwu na ime eze ọ dị ole njụ oge taa ịma na onye ka ọ kpọrọ m wee jebe saịdị Ajasa ebe Mike ori ihe dị mma na ndị otu ya na-eme ihe egwuregwu ebe a na-eme nzukọ eruo wee sị Mike ori ihe dị mma kpọrọ na onye a nwere onyinye amara n'ala n'iyi
ya mara na ọ bụ onye be anyị dị ya na onye ezi awa kpọrọ na ya ụnụ na ya mere ihe kama ọ dịkwa iwe ọkụ na onwe ihe o mebiri si bịa nara ya ego ya ihe a ka Mike Ikwe mana ndị otu ya jụrụ ajụwa isi na onwe ihe ha eji onye nke ame onye nke dị otu a kedu ihe ha eji eme anaghị aba Mike asị m nwee ndidi anọgide wee dị ofu ụbọchị ha wee nwee egwuregwu ha nwere na Ven Road South na City Palace Hotel. Oliver Dikokwe bịara ya, Bright Chimezie bịara ya, Oriental Brothers Warrior na ndị egwu ya bịara ya, Nnukwu Edeku from Enugu bịara ya. Michael ihe dị mma na ndị otu ya ka akpọrọ ndị ga-eme ha ihe egwuregwu agbakọta egwu emekwa ihe egwuregwu. Mike sị mụ bịa ọ bụrụgodị na onwe ihe mụ mere mụ bịa lele n'anya maka abalị abịa nchawe n'akụkụ ha maka ndị otu ya ha ekwete eji anya afụ m ha na-achụ m ka nkịta bụ nsi na ntị jechakwa ebe nchakwere. Oliver eti egwu, Bright ti egwu, Warrior na ndị otu eti egwu, akpọ Nnukwu Edeku sonye ebe ha pụta akpọ Michael ihe dị mma. Michael wee kpọọ mụ na okwu anyị ọnụ nwa ọzọ wee kọrọ anyị ihe anyị ga-eme n'akụkọ na okwu anyị ọnụ ya abịara m ụgwọ ma aga m anọ nleka onye rere ngwa ahịa n'aka. Okwu anyị ọnụ bịara m ụgwọ ọ na-ere eke ọ na-aba mụ na ya na-ebute m butugide ọbụla ọka na-aba ma kọwatara ya na federal gọọmenti ji ụgwọ na ọ bụ sọsọ m jugatara ụgwọ ọcha ji anya ababa mba. Ihe a ka anyị megidere okwu anyị ọnụ baa tinye nye ya elu n'afọ nye ya kwụ nkụtara isi anya otu ihe ha iburu ibu mkpasu oge afọ kịta onye ọbụla na ebe agbara mmiri were na-asa ahụ ti onye ka ị na-abalị mkpụrụ na mbụkwa ose ọjị ọkụ ka mbụkwa Adaeku ike na ekechie na ntị akwa ere die ma ọgọdọ ị mara onye mbụ ọ na-aba mmụọ na-aba mgbe njọkọtarị ọjụ okwu anyị ọnụ wee dọchanata m ka anyị nụwa ọgụ nje ka mgba anya kara atị nwa nke okwu mgbụ ka mgba anya kara atị ọ ghọtara mụ na okwu bunye m elu mgbe nlezi anya fụ na nnọzi n'isi okwu anyị ọnụ okwu pụziri n'ọnụ mgbe nke a na-agari Oliver Dikokwe were na wireless microphone ya were enye nwa bịa esi eji achọwa ọnụ nwoke a n'ihe dị ya n'ọnụ na nwoke ka ga-ekwu onwe ihe ọ dị ya n'ọnụ ọ ka ga-ekwu nwa bịa were microphone na-achụgharị ọnụ mgbe nlere anya fụ na nnọzi n'elu okwu anyị ọnụ ihe pụrụ n'ọnụ bụ atọghịkwana nna nsị o osepụ aka ndị a na-ana gbaa abịa ka ịkụ ime emetụ m aka n'ụkwụ ntị emetụ m aka n'obi ntị emetụ m aka n'isi ntị Oliver Dikokwe wee dapụ n'ọchị wee bupụta bọndụlụ ego 50 naira wee bọgide m ego ahụ bọcha anya ndị ọzọ bọbazie m ego anyị abịazie ebuba anyị n'ụlọ. Mike wee kpọọ ndị otu esi ya ọdụ ụnụ ka ha rụrụ nne ka mụ na ụnụ mekọgoro ihe njekọ mmemme onwego onye pụtara mee ihe abụọ ya ego otu esiri bụ nwoke akpọta mmadụ ji amịtara ha ego na na-achụ ya kakakakaka mee nụ n'ụlọ a ga-emenwu ọga bịabara anyị miti nnọkọ asụsụ Igbo na-asụkwa n'Igbo anyị ofu ọha na eze na anụ olu anyị Sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ Facebook. Biko sonyere anyị na YouTube. Subscribe. debe anyị ihe unu nwere chake na unu anya. Ihe anyị na-ekwu bụ ka isonyere anyị wee kwalite asụsụ na omenala. Asụsụ Igbo. Gaa na YouTube. Ịchọ na-asụ Igbo TV. Na-asụ gịnị? Na-asụ Igbo TV. Na-asụ Igbo TV. Ebe ihe niile na-eme ka i wee nweta kpọmkwem ihe niile ndị anyị na-eme ka anyị wee kwalite asụsụ na omenala Igbo. Nwanne na-asụ Igbo. Odogwu nwoke eji eje mba. Anyị sịkwa m ka anyị jụọ anyị maka na mpiobalụ nna ya aba nwa. Ihe nna na-ekpekwa n'ekpere bụ ọzụsị ya nwa ka nwa ya karịa. N'ime onwe gị ọ ga-abụ mmasị gị ka nwa gị banyekwa n'ime ejije? Ọ bụ na ọ ga-abụ mmasị m na akara m iji ụtụtụ wee zụwa ha mana mụ nwa kwuru na ha ya emedu maka gịnị ihe m fụrụ n'ime ya maka ndị otu anyị na ụfọdụ ndị otu anyị
ihe nna afụ n'ime ya mere na ka m jiri sị na nwa m ahịa eji ya na nwa m ahịa arụ ya nwa m ọbụla tolitere na jụọ nya hapụ ihe ejije ịmara ihe ọbụla ị ga-eme na ndụ gị a ga-enyere gị aka gị na ezinụlọ gị gwa m abadọ gị aja n'ugwu gị ijebe ya nna anyị ewekwana iwu ọ bụ na asị gị kọwaa oge ochie unu mere ejije asị gị kọwaa ya na ejije nke a na-eme ugbu a kedu ihe dị iche n'ime ejije ochie na ejije ọfụ eji ụra atịrị ọnwụ ihe agba n'aka eji enye enyi ya onye bụ ibu nwe ebe ọ na-anya ya kedu ị na-ajụ mgbe aha anyị bidorie nsọpụrụ ụdị isi mmadụ kwuru ebe anyị akwụrụ mgbe aha anyị bidorie nwoke na nwaanyị enweghị ike ịkwụ n'akụkụ na-agba izu anyị ahapụ ha ihe Mike ji eme ebe ọ kpalata mmadụ na-agba ahụ ọsọ ha labazie na ọ bụ na onwe ihe ha kwuru bịa ihe a bịara bụ ịchụrụ nwoke na nwaanyị mgbe aha anyị niile ma nwoke ma nwaanyị na-anọ ofu ebe na-agbanwe agba anyị na-arahụ ofu ebe onwe ya na-asị ibie ya m ịnwa anwa ama enye ozugbo ozugbo ma a na-ele ara ịma mbịazikwa ọzọ ego niile ịtọgharị n'otu ahụ ala anaghị n'iyi mana nke kịta okoko hapụ ihe a ka anyị hapụ coins ka anyị gụọ n'otu na atụba iweriwe dị na ajị onye nwe ajịji agba ọtọ nnọkọ asụsụ Igbo nnọkọ asụsụ Igbo Nnọkọ asụsụ Igbo. Nnọkọ asụsụ Igbo. Nnọkọ asụsụ Igbo. Nnọkọ asụsụ Igbo. nnọkọ asụsụ Igbo Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Nwanne na-asụ Igbo. Na-asụ Igbo. na-asụ Igbo na-asụkwa n'Igbo anyị na ofu ọha na eze na-anụ olu anyị sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ Facebook. Facebook. biko sonyere anyị na YouTube debe anyị ihe unu nwere chake na unu anya ihe anyị na-ekwu bụ ka isonyere anyị wee kwalite asụsụ na omenala. Asụsụ Igbo. Gaa na YouTube ịchọ na-asụ Igbo TV na-asụ gịnị? Na-asụ Igbo TV Na-asụ Igbo. na-asụ Igbo TV Na-asụ Igbo. ebe ihe niile na-eme ka ị wee nweta kpọmkwem ihe niile ndị anyị na-eme Gbam. ka anyị wee kwalite asụsụ na omenala Igbo. Na-asụ. Nwanne na-asụ Igbo. ọ ga-amasị m ịjụ gị ka anyị matagodu ihe bụ ihe ịma aka ihe kachasị bụrụ ihe ịma aka eri iji wee bido ime ejije a ihe bụ ịma aka n'ihu dịara gị n'ime ime ejije mmadụ ọ na-akọchara ihe ọfụrụ na ndụ ya nwanne ihe ịma aka n'ihu mfụrụ na ya ọ dịkwa ebe niile dị iche iche mana ịma na nkịta niile na-erikwa n'isi mana ọ bụ nke rie buru n'ọnụ amara na ọ na-eri esi ịnya ntị ị ga-afụ na kwa izu ụka kwa ụbọchị kwa ọnwa a na-ebu ozu ala obodo dị iche iche mana eburu ofu onye na-eme ihe ejije okozu agbata maka gịnị amaghị ama obodo niile na-eme isi onwe obodo ya sịrị anaghị eme nwe onye na-eme isi n'obodo ha mana mgbe niile ka ite na-eji emesi ewu ihe mana isi ewu gorogoro ofu ugboro n'arọ gbara ite ọkwa ọzụzụ ndị otu anyị ụfọdụ nwere ajọ obi ekworo dị na ndị otu anyị erika ada agụ ọnụ ịgba mmadụ ere dị na ndị otu anyị erika ada agụ ọnụ ọnya gịnị ka ọ bụ ngwa n'ezie n'anya mmadụ dị ka m ịma na abịa kịta ihe m ga-asa ebe onye nke ịbụọ ka m bụ na ndị egwuregwu ọ bụ na Peter Edochie were kịta ọnwụnwa mana obodo dị iche iche ga-akpọ m ka enye m nkwazi aka dịka ndị bidoro akụkọ egwuregwu Igbo mmadụ esi n'akụkụ bụ nye otu anyị si n'akụkụ jee mee ego jezie nara ihe a na-akpọ awọdụ mgbe si na orubeghị m ego bịara ahịa nwere onye nwe ya orubeghị m oru m ọsọ bute mpuku bute nde kwuru nde dọba onye ahịa sị na ka onye ahịa enye ya na onye aka olu ejighị m aka azọ mmadụ ejighị aka na-abụ azọ ihe ọ na-enwe ma enyere m ihe dịka awọdụ ma enyere m ihe dịka awọdụ ebe ahụ Chineke sị na m ga-eru n'ọrụ a aga m eru ya ise nke ọzọ dịka nwanne ya bụ na ele ihe ọzọ m na-achọkwa n'egwuregwu a
amụtara m nwoke mụta ụmụ nwaanyị ndị nwoke alụchana nwaanyị ndị nwaanyị alụchana di ana m agbaje ka ndata ego ebighị m n'ụlọ na be nna m abịa n'obodo mepere emepe enwere m prọpati enwere m nkwa iji abụ mmadụ lagodo ụlọ nye nsị ka ya dọrọ na n'ụlọ a na-anatara ya ego na-ewebatara ya ya bụ ihe a na-akpọ penshọn ị na-echere m echiche ọnwụ ịmakwa mgbe m bidoro wee na-echere m echiche si iwepụ m ya nọchi ejere m ihe dị ka ọlụ mbọsị ha na-eme maọbụ inọgreshọn ka a na-eme ka ọgịnị akpọlite ha ka ha mee ihe egwuregwu ka anyị na-enene onye eme ya ka mụ maji onye nke na-eme ka ọsụ ọfịa onye na-eme ka chi wetara agụ ụfọdụ na-emite emite emerechi ihe niile ahụ wee were maikrofon wee na-ajụ ha ya na onwe onye ga-eme nkwu wee zuo oke ya na nrụcha ọrụ a na onwe onye ga-anọchi na-eme ka m mana ihe njiri bụrụ ọka ibe bụ na ilu Igbo ada agbaghị ilu Igbo nwe onye ga-agbagha nwe onye ya akarị m atụ ilu Igbo onye sị na ya aka m ya atụ ilu Igbo ya pụta ka anyị si etie na m eji ilu Igbo kparịa nkata kpagide nkata kparịa n'isi si ya nwanne ọgwụ ka ọha n'ọnụ biko nna anyị matara na ịma otu esi atụ ilu nke bụ eziokwu bụ na ilu ka Igbo ji ekwu okwu na-agba izu kedu ihe na-akụziri gị ilu Igbo niile anyị na-atụ ọmụmụ ka mmadụ kụziri gị kedu ebe o si bido deme nwanne m ilu bụ mmanụ Igbo ji eri ji ilu bụ mmanụ Igbo ji eri okwu ọ nọ n'izu ahụ ihe okwu kwuru bụ ilu ka eji egbusasị ụbụrụ otu ilu si abata m ụbụrụ bụ na mụ na ọgbọ m adaghị mụ na ọgbọ m adaghachi ndị mụ na ha na-achị bụ ndị doro m anya ọgbọ nna m ndị doro m anya na ha tọrọ m ofuma ka m na-ejekwu mụ na ha na-akpa nkata ọ na-ekwu ọ na-aba m n'ụbụrụ ilu ọbụla ọ tụrụ onwe nke m jiri ichefu ajụ ọnya tụkwara m ilu a ọ tụọrọ nya ndelie n'akwụkwọ tupu ana m ala ọ bata m ụbụrụ etinye ya na nke nweburu ochie onye abụla enwere m ike ịnọ nkeji one ma one na-atụ ilu Igbo ụfọdụ a na-asị nwoke a na ọ bụ ozi ụmụazị ka m gwakwa nke bụ eziokwu o nwere ọgbọ m ndị tọrọ m atọ na-ebu ụzọ ewe oke maka gịnị okwu na-esi n'ọnụ apụ bụ okwu okenye ewere ha na-asọpụrụ ndị eme biko tụkere na anyị ụfọdụ n'ime ilu ndị Igbo ahụ eji wee malaga dịka ọkaibe na odogwu n'ilu Igbo ịma na ilu Igbo na-abịa abịa okwu na-akpọta ilu o nwere okwu dị agaghị ekwu ilu iji atụ wee nwakọ ọnya apụtara onwe ya a na-esi n'isi ahụrụ ama ụtọ nsa olu Igbo agwara m nnọọ mmanụ Igbo ji eri okwu nze adawa ibi anya anụ okenye adawa ibi anya anụ nwoke na-eji ido n'ibu na-akwa ibi ya ofu onye agha jere ebe a na-akwa ozu gozie ntị ọ bụrụ na onye a na-akwa bụ nwa okorobịa ọ na-ekwa arọ obute akpara isi kee ndị mmadụ owe bụ na o jere obodo oyibo asị oyi bara ya gbuo ya ebulata nwa mmadụ akwa na-akwụ ndị ọ na-enyere aka n'ebe a na-agụ iyi ọ bụrụ mmadụ gburu chụwa onye ahụ ọ bụrụ mmadụ gburu chụwa onye ahụ ahapụkwara onye ahụ aka ofu onye ara m n'akụ na-anụ ka a na-eme ya ndị ụmụada niile onye kwucha bụ onye ara wee rọchi ya wee jebe gwa nnọọ bata ebe ya debere ozu wee sị na nwanna nekwa anya ihe niile ha na-ekwu ebe gbakwa ha nkịtị efuru ihe a na-ekwu onye kwucha anya jebere onwe ya gba ha nkịtị jebe ebe ọ na-eje jebe ebe ị na-eje anyị na ya emesị anyị ga-abịa nnọkọ asụsụ Igbo nnọkọ asụsụ Igbo Nnọkọ asụsụ Igbo. Nnọkọ asụsụ Igbo. Nnọkọ asụsụ Igbo. Nnọkọ asụsụ Igbo. nnọkọ asụsụ Igbo Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Nwanne na-asụ Igbo. Na-asụ Igbo. na-asụ Igbo na-asụkwa n'Igbo anyị anyị na ofu ọha na eze na-anụ olu anyị sonyere anyị n'ọgbakọ ilu akwụkwọ sonyere anyị n'ọgbakọ ilu akwụkwọ Facebook Facebook. Facebook. biko sonyere anyị na YouTube debe anyị ihe unu nwere chake na unu anya ihe anyị na-ekwu bụ ka ị sonyere anyị wee kwalite asụsụ na omenala Asụsụ Igbo. gaa na YouTube ịchọ na-asụ Igbo TV na-asụ gịnị na-asụ Igbo TV Na-asụ Igbo. na-asụ Igbo TV Na-asụ Igbo. ebe ihe niile na-eme ka ị wee nweta kpọmkwem ihe niile ndị anyị na-eme ka anyị wee kwalite asụsụ na omenala Igbo Na-asụ. nwanne na-asụ Igbo
nna anyị biko abịa n'ejije niile imegoro nke ọ ga-agba jụọ gị sị na nke a bụ ihe ka masị gị. Nwanne m onwe onye ya siri ofe nne esiri adịghị ụtọ. Ha ncha niile abụghị ihe edechara na skript nye m ka m na-eme. Ana m agbakwa ndị nke m nwere egwuregwu mmiri bido n'akara aka Adamma wee ruo na akịdị wee ruo n'onye eze wee ruo n'ụtara wee ruo n'ọkọchị. Ha ncha niile edicha mma ma ndị nchetara mama echetara maka ndị mmadụ na-ekwu dị anyị ka ihe mere dịkwa mma eji ime mara nke kacha bụ mma. Ọ na-abụ ndị ama iru ha ndị ama ama n'ime ejije na-abụ ha rịaba ọrịa ha dị enwe ego eji agwọ ha, ọ bụrụ ịyọ ndị mmadụ ego a ga-eji agwọ ha. Anyị na-ajụ kedu ihe kpatara nke a, ọ bụ na ha mara ka esi echekwa ego ka ọ bụ na ego adịrọ n'ọrụ ha? O so n'ihe m jiri wee dụọ ndị otu anyị ọdụ n'oge gara aga mgbe a kwara nwanne ewu onye otu anyị nọ civil servant na-arụ ọrụ oyibo a na-akwụ 40,000 naira na-azụ ụmụ ya one na yunivasiti na-akwụ ụgwọ ụlọ na-egotesi agba na-echeji ụmụaka nri na-enye nri mee ihe niile na-ebe ihe niile na nke ọma were ya na-aga n'ihu were ya zụcha ụmụ ya niile. mana anyị nwebụ ndị otu anyị bụ ndị na-akpata akpa 400, 500, 800 ndị 1 million a na-akwụ ụfụ oge ewere na a na-ebi ndụ ifusi ego niile nwa obere ahụ ya bịa o jide na fon na-ayọgharị ayọ. Chineke ekwekwana ka nke ndị otu ahụ maka na onye ọbụla na-emetụ ego aka ya bụ ahụ na-ayọ ndị mmadụ enyemaka nkịta gwara nne onye ahụ ọnwa ihe a na-akọ. Nna anyị ka anyị jụọ gị dịka onye Igbo ezigbote onye Igbo ebu kedu nri na-aka amasịkala ya, kedu nri ga-abụ ọbụla ebute ma agụọ na-agụ ya ma agụọ na-agụ ya ị ga-eriri ya ka mba gbanwe ọtọ gwa ọha na eze ihe nna ya na-amasị m. Mana nsogbu adịghị ndị na-amasị m ofuma enwere m ike irie n'ụtụtụ rie n'ehihie rie ya n'abalị bụ nri onino. Ọnya ka m jiri nwee akpụ ebe na ahụ nchịrị achị nri ụmụ nnụnụ ahụ ejighị ya kpọrọ nri. Biko nna anyị n'ime onwe gị kịta a sị gị kọwaa n'ime onwe kịta ị mara mma nwoke? Ị na-ajụkwa ajụ onye lelere onwe ya n'ugogbe ga-ahụta onwe ya dịka onye dị mma. Onye debekwara n'ebe a na-eji ule were aka dee ule o ji elele ọ baghị uru ihe ọ ga-eme bụ ọ bụ ebe ahụ o dee ihe na ọ garago. Mụnwa amara m nwa nwoke maa mma dịka nwaanyị ya ka eji asị afọ dimkpa afọ ogwogwo imi ya lee m anya n'ihu ihe afọ ogwogwo imi ya na-ekwu okwu ya mmanya yipie m ọ na-akarị ihe ọgbọgbọ na anyị n'otu ya ebe ị ga-aghọta ihe m na-ekwu ofu ofu mụ na gị larụ ịnọkọta n'ime abalị kwụọ m aka n'arụ esi m uche iru na-arụ aja na oyi lumonia na-akwado ịba ga-arụ maka na ikuku na-esi n'ime m ọ karịrị air condition. Nnọkọ asụsụ Igbo. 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 Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Nwanne na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụ Igbo. Na-asụkwa n'Igbo. Anyị ofu. Ọha na eze na-anụ olu anyị. Sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ. Facebook. Facebook. Biko sonyere anyị na YouTube. Subscribe. Debe anyị ihe unu nwere chakene unu anya. Ihe anyị na-ekwu bụ ka isonyere anyị wee kwalite asụsụ na omenala. Asụsụ Igbo. Gaa na YouTube ịchọ na-asụ Igbo TV na-asụ gịnị? Na-asụ Igbo TV. Na-asụ Igbo. Na-asụ Igbo TV. Na-asụ Igbo. Ebe ihe niile na-eme ka ị wee nweta kpọmkwem ihe niile ndị anyị na-eme ka anyị wee kwalite asụsụ na omenala Igbo. Nwanne na-asụ Igbo. Asụsụ na omenala Igbo nwere ọkụ o so n'ihe anyị jiri nọrọ n'ụbọchị nke taa si ka anyị kwalite n'asụsụ Igbo ka ọ baa n'ọnụ mara n'ọnụ mara baa n'ụlọ n'ụlọ baa n'ama n'ama baa n'ilo n'ilo ka o wee baa onye ọbụla ọnụ ka onye ọbụla mara ebe o si. maka na ụfọdụ ndị be anyị ka ọ na-abụ mfụrụ ihe dị ka Lagos ọ na-asụ n'oyibo dị asụ bekee njụ onye nwanna anyị bụ onye ebe ọ sụgbara bekee nsị ihe na-emekene gị ị na-agọra ha obodo n'ime enume a na ndị ụwa ma na-ebu onye Igbo na ife onye Igbo na mmadụ ama ngwa gị na ọsọ onye nọ n'obodo oyibo ihe na-emekere gị o so n'ihe anyị nọ taa na-eme ka anyị kwalite asụsụ Igbo ka onye ọbụla mara ebe o si nwee ike na-asụ Igbo
maka ndị agbata obi anyị ma asụbe ha anyị erezina nke anyị n'ahịa ọ bụ na ndị ọcha agoro ha welatara anyị ọ bụ na ndị ugwu ugoro ha welatara anyị ọ bụrụ ndị ofe mmanụ ugoro ya o ruo na mgbe anyị ga-anara ya ana m ekene ọtụtụ mmadụ dị iche iche ma ndị fụrụ m n'anya ma ndị afụghị m n'anya maka ama na ndị afụghị m n'anya anwago oke ha ha ewepụghị ndụ Chukwu nyere m mgbe na-ekene ha sị ha jisi ike mụnwa na-ekenekwa ọtụtụ timba and caliber dịka ndị oyibo kwuru ya nke ọzọ dịka nwanne ya bụ na nna ekene enyi m nwoke Odogwu na Nnewi Ikemba ndị Igbo gburugburu onye ka na-ekwu maka ya Sinetọ Dr. Patrick Ifeanyi Ubegbuchukwu ụzọ Nnewi Odogwu Ikarịka nwoke na-eme ọgọ nwere obi sarịsarị nna m anyị ekene gị mgbe adịghị anya anyị ga-abịa n'ụlọ bịa kọwara gị ihe anyị na-eme demeri nne onye mmadụ ma ọgụ mmadụ a na-agụta ha ọnụ sọsọ bụ nwoke na-abụ onye kama ahụ gị na ya nọ iru na iru kpakọrịta nkata ọla ha osigharị ofe na die deme otu ị na-eme ọgọ ka Chineke ji agbakwere gị ndụ n'elu ndụ anyị ahụ ekwuzi ekwu akụnụba inwego nke ahụ debe edebe n'akụkụ mụta ụmụaka debe edebe n'akụkụ nwa ezigbo nwaanyị Chineke ji chọrọ mma ekpere anyị na-ekpe ebe ya na ogologo ndụ ihe ọ bụla bụ ihe ị chọrọ n'aka oyibo anyị ha enyeghị ya mana ndụ ị ga-enwe ya mana na-emekwa ọgọ ka isi eme hapụ ihe ndị mmadụ na-akọ meme ọgọ n'ọrụ ọgọ anyị na-eme ka ndụ wee ji wee dịrị taa akacha nkata elu kpacha nkata na ọghalịpụ ihe niile mmeri nwe bụ onye gị na ya kpere ikpe kpegburu deme nwanne ọ ga-abalị gị ezigbo ọyị dịka ị matara na gị na ndị nnọkọ asụsụ Igbo bụ ndị na-asụ Igbo TV ka gị na ha nọ o nwere ndụmọdụ ị nwere inye anyị dịka ụmụ na-eto eto na ndị ntorobịa ndụmọdụ nwere inye unu bụ okwerekwesị ike okwerekwesị ike bụ ihe ikwere n'ụtụtụ kweruo onye na mgbede ka ị ghara ịbụ eze ama ahịa maka ekwuburu na mbụ na nwata gwa m ebe ọ na-eji agwa ihe onye ekwu ma orue nwa maara nna ya maara ndị gboo ọ nwatakịrị na-eso nna ya eje okwu na anyata aba ọ na-atọ ụtakwa n'ọkpụkpụ okwu otu unu wepụtara ohere unu wee na-ejegharị unu n'ụlọ wee na-ayọ ndị mmadụ biko ka anyị chi ya taa azụ sụba asụsụ Igbo ọ ga-adịrị unu mma ọ ga-adịrị unu mma ọ ga-adịrị unu mma na eke dịrị unu n'orie dịrị unu n'afọ dịrị unu na nkwọ ma unu mara mara na ihe ọbụla na-agara ọrụ bụ ọrụ mgbe unu hapụrụ ihe unu na-eme wee na-agagharị ụfọdụ a na-akwụgharị ka fada enwe parish ewesị na ndị a bụ ndị iberibe mgbe ụfọdụ unu na-aga na-asị ndị ama Jehova ele anya ọ bụrụ na unu yi yunifọm onye biliri ọtọ nwere ebe ọ na-eje onye ọbụla na-ebili ọtọ ya ebido aka n'ikpere ịma nnọkọtasị ịba na yunivasiti ị ga-agụrịrị nọzrị wee baa prịma wee na-agụrịrị ndị ọzọ bụrụ onye bụ mmiri awaghị mana ọ ya aṅụ mmiri ọkụ ebe onye na-arụ ka o si eri ọ bụ ndị bịara ụka bụ ngwa ahịa fada na ụkọchukwu otu a ka ọ dị ka unu na-aga ihe a ga-ejije mere ụnụ ọjị ama nkọkwa ndị mmadụ ga na-enwe mmasị n'ebe unu na-enye unu ọkpụkpụ ihe unu ga na-eji arachapịa otu a mkpụrụ ka ọ ga-adị ụmụnne m na ụmụnna m ọkwa na otu a ka orusu wee gbuo abụọ maka na nwa mgbada si dị nta ọ bụ na o gbuo ya nye akpọkwana ya ọkụ kama ya gbaa ya akpụkpọ ka e were akpụkpọ ya wee kwee ịgba ibe anyị ekwu wee na-aga n'iru ya bụ na okwu anyị edọrọta ebe ọ ga-adịkwa otu a na mgbe ọzọ anyị na unu nọkakwa ahịa na-egosi unu ihe anyị ji wee bụrụ ọka ibe na-asụ Igbo TV ịgba nnọkọ asụsụ Igbo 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 na-asụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo nwanne na-asụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo na-asụkwa n'Igbo anyị na ofu ọha na eze na-anụ olu anyị sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ sonyere anyị n'ọgbakọ iru akwụkwọ Facebook biko sonyere anyị na YouTube debe anyị ihe unu nwere chake na unu anya ihe anyị na-ekwu bụ ka isonyere anyị wee kwalite asụsụ na omenala asụsụ Igbo
gaa na YouTube ịchọ na-asụ Igbo TV na-asụ gịnị na-asụ Igbo TV na-asụ Igbo TV ebe ihe niile na-eme ka ị wee nweta kpọmkwem ihe niile ndị anyị na-eme ka anyị wee kwalite asụsụ na omenala Igbo. Nwanne na-asụ Igbo.